Republic of Cote d'Ivoire egosipụtago mmasị ha nwere ha na Anambra steeti ijikọ aka ọnụ na ngalaba imepụta ụgbọala site na Innocent Vehicle Manufacturing Company bụ ụlọ ọrụ na-emepụta ụgbọala. Onye ọrụ anyị n'obi gọọmenti bụ Emmanuel Okonkwo kọrọ akụkọ a ka abịa ihe si wee mee. Onye nnọchiteanya Cote d'Ivoire n'ala anyị bụ Nigeria bụ Ambassador Kalilu Traore onye kwuru nke a n'oge odu ndị nke ya wee bịa njem nleta na obi gọọmenti dị n'Awka ịfụ aka na-achị steeti a. O toro ụgbọala bụ nke mere na Anambra ma kọwakwa na obodo ha bụ nke na-achọ njikọ aka gọọmenti Anambra iji wee kụziere ha ka a ga-esi wepụta amụma dị otu a na be ha. Onye chọpụtara ụlọọrụ Innocent bụ Chief Innocent Chukwuma kọkwara mkpa ọ dị ka ndị isi ojii bụrụ ndị na-atụnyere onwe ha n'ihe ọbụla a na-emepụta karịa dị na-atụbata ngwaahịa na mba oyibo. N'ịnabatakwa ndị ọbịa bịara be ya, aka na-achị steeti a bụ Gọvanọ Soludo bụ onye kwuru okwu site na ọnụ osote ya bụ Dọkịta Onyekachukwu Ibezim kelere gọọmenti Cote d'Ivoire maka ịnabata akụrụngwa si Anambra ma kwukwezie na gọọmenti Anambra bụ nke ga-adị njikere ịfụ na alụkọrọ ọrụ ọnụ. Ọ nọkwaziri n'oge ahụ kpọọ oku ka mmadụ niile bụ ndị isi ojii gbakọ aka ọnụ ma fụ na a na-ebunyi onwe ha elu.